Daalụ na ụmụnne m. Kedu ibe anyị bịa ime n'ụbọchị tata? Ọ ibe gbasara ndị Igbo, misinterpretation of our culture, ya na ụfọdụ ibe gbasara ndị Igbo anyị chọsị na-agbatụsị aka. Daalụ ọkụ nwanne ụnụ nwoke bụ Azụbụike Uchenna Chibuikem ewetego ọkụ, asị m na ọkụ ga na-adị. Kedu ife anyị ji wee bịa n'ụbọchị tata ka anyị gbapụ ya ọsọ? Ife m bịara ịkọwa n'ụbọchị tata bụ ife ndị Igbo kpọrọ ajọ mmụọ. Ndị gboo bụ ndị Igbo kwenyere na enwe ajọ mmụọ, evil spirit na-enwe ajọ mmụọ n'ala Igbo. Mana anyị nwa bụ ndị Igbo anyị amarakwanụ na enwe ajọ mmụọ n'ala Igbo, nwee ezigbo mmụọ. Ịghọtala ife m na-ekwu? Nke na ebe ọ bụ na ezigbo ife dị, ajọ ife ga-adị ya. Nwere ife ndị gboo kpọrọ ajọ mmụọ n'ala Igbo mbọsị bụrụ gboo, evil spirits. Ọnya ka m chọrọ ịkọwa n'ụbọchị tata. Nya, kedu ife ọ na-achọ ịkọwa ife a? Evil spirit a na-ekwu okwu nke mbụ bụ gịnị? Ọbọdịnala. Kedu ife bụ ọbọdịnala? Ọbọdịnala bụ abominations on the land. With time o mee gịnị? Ọ bụrụ evil spirit. Ọ bụ na egbue mmadụ n'ala Igbo mbọsị bụrụ gboo, bụ na akpụrụ nyabụ alụ, bụ na cleansed that land, nyabụ ife ajọ ife mee n'ala ya bụrụ gịnị? Ọbọdịnala. Onye ka na-akpọ ọbọdịnala. Ịma ife bụ ịbọ ọbọ, revenge. All those revenging spirits, fa bụrụ revenging spirits. And any spirit ọbụla bụ revenging spirit bụ gịnị? An evil spirit. Maka na ọ bịa igbu ma na n'iyi. Revenging spirit abụrụgo an evil spirit. So n'ihe ndị Igbo na-akpọ what? Evil spirit. Nke ịbụa, ọgbanuke. Ọgbanuke bụ the peers that have crossed over a na-enyezi nsogbu. Nya ndị nke lapụgolu ma na-enyezi nsogbu dị iche iche. Nya na ebe fa na-adịrọ mma fa na-enyezi nsogbu na affect the world. Ọgbanuke ife fa na-eme erika. Ọ bụ na na-ekpe ekpele, ọ bụ na ịnọdụ ebe okenye na-eme ekpele na-anụ anyị na-asịkwa anyị na-eme ka ndị ọgbanuke ya litile anya aka n'ebe anyị na-eme. Ndị are the peers that have crossed over, still yet they are still disturbing the existing ones. Enwere iwe kpatara that ọgbanuke. Ikekwazi na ebe fa na-adịrọ mma. Fancha bụ evil spirit a na-ekwu okwu n'ala Igbo mbọsị bụrụ gboo. Ọzọ dị ka ibie bụ nke a na-akpọ ndị nọ n'ijite na-abụ. Ndị nọ n'ijite na-abụ. Kedu ife bụ ndị nọ n'ijite na-abụ? Those people that are trapped in between the earth realm and the astral realm or the spiritual realm. Ndị nọ n'ijite na-abụ. They are in between life and death, existence and non-existent. Kedu ife bụ existence n'ọnụ Igbo? Ọdịdị na adịghị adị. Ọdịdị bụ existence, adịghị adị bụ gịnị? Non-existence. Those people that are in between existence and non-existence. Ọfa nwa ka a na-akpọ ndị nọ n'ijite na-abụ. All those ones are evil spirits. They are evil spirits n'ala Igbo. Ọkwa na ebe a ka m bịa ịkọwa n'ụbọchị tata. Na ndị Igbo tele inu si na ikwu amarọ ibe ezi ya. Daalụkwa na ụmụnne m. Asị m ka unu tinye aka n'ibe gbasara share button, ka unu gbasa ozi ya, comment ya, like ya, maọbụ nye reviews about my profile. Daalụkwanụ, ekene m unu.